asa kama zaga monyi obata jiru gojo gojo ta de tieti buzo megere ochake eri ba wezo ala wezo fa wezo gu wezo de bodege ye buzo oh na no my dear my chairman dede no my dear ayi si la obigi na la bia so ha gba yi la inu la mmiri okay that's why ayi si ka ye bia kutenge ma makala nya jiri bia de very impa but no okay we ma da ebe gala goji we not o ka gocha loji la akun ko loji ma e pa na iko bia ezoku oh chukwu dem bon degede na pokole no biere no obu zuka ila to asa ka maza makulu nyi ubosa chukwu gojo gocha ke tu ugo buzo megere ochake ngba obala mbudi ye buzu ala mbudi zu ofozo guzu dem bon degede zu chukwu ka bia mai o keru gi kala atupala gi zu subo chwa mara yin ma asa ka maza makulu nyi ngba yala goro fo bedo ke matri nwa yin ma goje ka pala gina oruti Igbodi yala goro fo to one more baby one more na mba oja bela no o abicha no jojo abicha no jojo bakuro yale am chuko kabia ho e boji ofo jogo oji eke na boji na apokolege le biribi ogi meka ina hoteta lotutu reset na na de ndo na skida no tito ai la yogi ki do ki chai e pele ka ifu pe pera yu tutu na chupra jo mo chupa jo madu mojo moitiri kifuru kerumoju kama mos okay we tell gara if I want to be os la gela bem ije chom e me ja poko bia ai ko chalo fo fondo ai ko ebulu chi ko bia alma so ga dregla mma izige zo ke mara mma e ga kari biga de ki igbe papa pa de joja judege okosu fu na to chok fu e megere ya buria chileke na buko gozie opoji bije gozie no lo mu no lo lanya ke je lo lanya ko kola mu maka prozi ije ha ga ku nworo mo si jogo papa ezi apo ha ga ji jogo bata obana ye bo jura so ji Mgbidi oji o ga mri ja ba so ko eyin ja ta mi so because meta baba roje ai jojo ko ile nyen no we la yon no obodo la je abagara gara chileke na buko me ya ku do lo gude ha obu ma de me mo gbe de megbe udo kai choro kai bro tu obi bo tam di ojo chileke na buko gozie obochi keta gozie oru gozie Igbo gozie umaka ide procedure madam lolo nya ulo ila ko chileke na buko me ko mara yahu otu aka kasa oku de bala oku de gede de bo rogo de bo raja hotel laka ezezezi apokitoku ijari baba loko nnogom owala sobi emagas omrobi ezedugu obodeke nduku ihilawa akeru onobi wa wakamma ochiri bebe abudo ewele kemu James Ibonyonso onemo angoka eku amoji okafa no be aikila kede amada konze omebejo nwa okamba akabi igwe ogbebele kesemba olmo Okechukwu oja lenye nnu obaka gwo guta la ka pokore no bere nnu ben fla no la ba ogla mo ala wa la madu ya ga jile member bu no la kalma buku no la yom no obo egbenu wa onzo no kwa ka ile so chileke na buko Give me voice note. Jova gozubo chiketa gozono ono daga toje ka trogbego da riski loti flanya hele ka yiro kwelo de mezu loji na kwa fomu na aga jere o ngazibana lidada oh ko na ba no jo si agazi asese ese toji mata ngomba yin obi abrezo zirezi ngba obo bole bitako je bitako je ja tebegere oduala apolika kola rasu ko se dikelo bo ngba no rase obana obide jaba usoku ejinja atamiri osuko sprinta brano chef dano asa ba nyano hin tutu ikenga wada ki oyi won le kosko se ka scanna amade bi ka papa pagide lo ka kokoro esmes nyene be bele mene brano chef na Olingole ya bengere ya bari ne au chuku akakero wa chef na hasa ba foke jawala ide bela ke banya ogu ide pita kuzo fo elesia ona blo ogu mo ofo chokwa hakwala o me ko reme anyo ha fun ya ile me ko jo anyo ha fun ile ezo hila ba ma anyo ha fun nye la gro fo bo opodudu de poga diogana obala ide ezuruguru kile ke na buko wọn bu job la legacy ka me do Mgbidi bia
ọnwụ mmiri ọbara gbadokwa ya ise ọ na-atụ anya ise ịbụọ mgbidi na-eji ji ọjọọ ka ime ka mgbidi gasaa elu ga-asa gị gasa gị Chineke kere ka ụlọ ụfọ mgba anyanwụ ụtụtụ ịwara were ife wara ezumezu mgbalụ chefere nụ na mgbabịa o lọba omenala mepịa na otu rọdị mmadụ gọrọ chọrọ iji ọdịmezie mụ ịfụrụ anyị gọrọ ke na anyị pụziele na-emezi ọla ile eme ọchụgade ọnụ obere kpeda n'akwụkwọ nsọ n'ụwa gụrụ baịbụl eleghị n'ụsị nwanne gị taa atụ ya la maka fọsọ Paul na-agba Timoti nwa ya nwoke Timoti ya taa atụ maka fọ emetụlụ dị atụ ya maka fọsọ dede nue my dear ọdụlọ gị ka isi bifo ha gba anyị la ịnọ na mmiri gị and anyị achọwakwanụ mmiri ebe a chọtakwanụ ebe a my followers ndị be anyị ndị Mgbidi ndị Imo steeti ndị Uru West ụwa niile ọla Obi Chief Akudinanwa Okechukwu Innocent Eze ka anyị nọ tata nke o jiri ibunyere abụọ okwute ofe bụ okwute ofe ọla Obi a ka anyị nọ tata and ya bụkwanụ chairman Association of Mgbidi Culture and Tradition ọla Obi a ka anyị nọ tata dede biko ihe butere m la obi gị bụ m bịara ka mụ na gị mee live interview anyị atụkọta uche ọnụ gbasara ezi mgbidi ọ bụ kọ ihe ka m jiri chọrọ gị bịa makala mma lee ebe onye omenala ile emesi omenala ike ịbụkwanụ dibịa ọma ama n'oru because mkpọ Mgbidi I am limiting your powers ọma ama na Nigeria ụwa niile. That's why m jiri sị ka m chọrọ gị bịa ka anyị kpaa nkata nna na nwa. So biko ị ga-agwa ụwa afa gị gbakwana ụwa ebe isi gbakwana ụwa ihe ị na-eme. Over to you, sir. No. Onye sukasi asụsụ abasodia responsibility wa ebe ala fa gbogbo izi bala ba akpọkọ ọzọ ọbụbọ Akudinanwa agakwa alakpọ ofe egwu ekute ofe alakpọ ibunyere abụ afala atọ mebuzo kọwara ihe ọ bụ ihe jiza ibu bụ mgbe bụ ibu n'azụ ụgbọaka ala asịbala afa bụ ibu na-ebu ibu karịrị mụ orugbo baka bido tonetezie bido ịtụtasịwa bere ego azazie bụ aza bụ Akudinanwa alakpọ Akudinanwa agbara ha nyekwa aza Akudinanwa bikọs akwa bido nabatamala ibu n'o orugbe ego kputesiri ụgbaka bidoro egotasị wee dị gbala ebesisi bidala ụdị ụlọ na-arụ dee ihe moto na-ebulatasị azazie bụ ofe gwuo so keje na bala agwụ agwụ ụgbaka ebe gere onye pụtara ụwa ya gbara dozie ụzọ ya ịzafa mbụ Chief Dr. Innocent Okechukwu Eze akpọ ihe Mgbidi Umuehi na Liehi Mgbidi yes Iloru Uru West so abọ ya belala ihe jikwara bụ mụrụkwara akpa akwụkwọ mana ya igwe akala bụ ihe ọbụla gbasara kela akpapụ ọbara ọhịa eji ihe ọbụla gba ndị njọ Igwe Chukwu abụgo dike mmadụ so ọ bụ ya na ọlọ ihe ịjọ kasịrị bịakwala. Okay, thank you very much. I'm running for some time now, and I must engage na lebo nwa mmadụ eziokwu. Anyị anya la mmiri ebe a tata, anyị ga-afụ n'obodo otu a ka mmiri a dị before, mana ọ bụ mmadụ mere ihe adị mma obodo otu a ka ọ dị before. Anyị lesi anya, anyị afọ ka dị mmiri dị now, ọ bụ ndị wa mmiri ya. Or like this. So that will take me to the full reason why I am here today. So that the people why Ali here bụ Ezi Mgbidi. Ezi Mgbidi bụ omenala Mgbidi gbere ha ji were ejide ụgbọaka ha ka ha ghara emebi ọ ịtụrụ ime ọkpụle debọtị etu a lokela kpọta bụ ọbịa ologo ebe ruo ọlụọ di si na bele la ya lụọ di n'ọzọ ele na atụrụ ime bido bụazie ụwa owu ugwu
So they go Ikwe Ezi Mgbidi. Olaba. You don't understand. Put everything together. Send me a total. How much I go send? You know. They will just do bakai. Kaya na baby. Garatla esusu. Okay, and the apart period I know here now, good period Ikwe Ezi. Yes. Makala the other time can no your vice chairman no put Mgbidi okwu la Mgbidi emele shi on her. And all women chapu shi on her. Ya bu da Ezi ibidone. And so that will take me to my next question. Because brief for I makala here mbo matakari and mbo onya like emu amu. Anu ma amu ihe amu. So because brief toro wa. Ali here bu this Ezi Mgbidi. Just brief history of Ezi Mgbidi. My brother. Ebola ile ku history Ezi Mgbidi. History Ezi Mgbidi also Ezi Mgbidi ebola. Mgbidi according to etu si gota delicious we here Ezi Mgbidi bidura according to etu wali to gota bulo wo gbe ke ko be gere gedia begidia tacha wo gbe wa fo o fo ti bido ku bi oku la wa bujo bola ke be lo be la before lord ihila wa diako je no wo gbe e wrestler go bi he de no bi o ka no dia if I go see piga bonaza we wa alalali mako jidego we will resolve at go bito la so fire ihe di obere la wa bujo bola ke bere ka bubia no da so na ni o ro fa tiga la bere isibi abadi tele o le ebe bu hala chi oha bu de bido Ikwe Ezi etu ai be chi oha la first batch ya ekwele second batch ka le be gere la bala. Okay, does it mean ikwuru okwu nwa mgbenyi? Does it mean la nwa mgbenyi ahụ nwa ya ọtụrụ imele Ikwe Ezi ka ọ bụ as in at that time ekwebeghị ezi? Does it mean la nwa ya ọtụrụ ime before ihe bụ wawa ogbe bụrụ nwoke ọhịa diakụ gbele ya kpọkọ diakụ bụ abụla ọbụ onye bụ oke ego ọ bụ ode wụrụ ọba ji wụrụ akụrụba ka egwu na ọkọ ha ali ọrụ ọkpele geboti ebere bi lụwata juto na ndị abụọ ebere debe ihe dịgbara akpọ ogbe akilolu achala ukwu yes ogbe lotu ọwọ dị ka ọhịa ogbule dịgba ala de ikwulibe asị wata ala jebe ọgara ihe ọdụ oru echi ọbụrụ nle ya bụrụ ọgara ya ewure egbe gala bifo alaje alụwa anyị na a ga-eberịrị obele ala dị n'ụdị keburu bi ya agaghị alụ di alaga eji ebe ihe adịdị ifụlụ ya bifo ịgba ihe lebe nọ ọtatụrụ ala ibe akpụfuzie ya so the process kpụfuzie ya ka eji were tibidozi ụlọ ya ji were tibidozi ọfọ wutiwele ọlụgba were zọfọ atụ gịgịrị ebe mmiri la nwa bụrụ gubi ya izolu ya gara n'iyi. Kebu my first hearing of this another version of Ikwe Ezi. Because but why here about the importance of Ikwe Ezi, ali uru Ikwe Ezi bana, the importance. Yes. Ikwe Ezi bana. Hapapala de oka bela futaka obela la oaro obodi aro. Okay. Ikwe Ezi uru obara bola. What uja ikweleba what abe tori bele Ikwe Ezi apopo ya obebezie uja dizel what wala le la ya la wa ga rururi ogo ofu ala si ozugbo ofu ala period ya session ya ofu ala ya ha ga ekpere ka oluta aka ababo Ikwe Ezi die wiki bia lori ya ifla uru obara o le jide o le be ko aka lokoro kolo diwa boye woke palo je pali ji ichu wai group be Ezi ile take risk mama tibi kubaya right now are you call about importance importance and the benefit hani led the tomana kai wori ala ikwole hanabu here about two question in one because by ali ogom de la nwa Ikwe Ezi Mgbidi. Yes. That is the consequences on non-adherence of Ezi Mgbidi. Yes. For instance, obele Mgbidi olebole
What of la group crazy or la de higher. Bacala, apple apple. Bap for ya. Or do I not a booty, or do I not a booty also? Or while I war, a better one booty ledger acquire a fair loser. A huge lucky, a what you go billy, couple you go billy, that would be the land there about the Egypt where Jelega or the Ebrebeca, or Bia, flower of the name. Okay. And that means ila go wa now la Mgbidi obulai ruru iludi mana Ikwe Ezi di ime la oga amofia la Mgbidi ana a dey jai as abi dia kwa tili po Mgbidi oturu awo ibiasa egbe do agobo de Mgbidi it is free eporosi ala no dia eporosi oba aga puru. Oh, and the medical one ukwe ya ebinye la Mgbidi ozo Oje ngokata lo wa. Okay. Now umunne ya on right ije visit ya like umunne de nwoke on right ije ebe an luru di visit ya. Ha right ha won bo ha won ke jile ya ma ha ga ta George ha ga go di man ha ga ri di ni. Okay. Ha ojo sa je ha na ha nuru kwa sa kwala ha alaba iyo bo le jila aka di ha ga ri di ha ga go di mi. Okay, now what of imara na obi di agogo ka ndị Igbo ji ekwu and the mpu laro de la various family, what of now onye gburu shoka okmufu onwe ya maybe nwe ahụ atụtụ ime la Ikwe Ezi je hia ime ahụ. Now what is the consequences? Thank you honto kibra magamonte. I don't believe for I Africa gas aboria. O bene o to ibe. Okay. I want to ha to ime. Ha ha. O ro gere bazo. O nwe bi don. Ye di chele me la family. E ke ajojo. A chobota. Apon an. Chobota. What wa ga pe bi to adi video so. Okay, an example. Okay. E wo ke me mba ko dia afa. Ngosi ma rola fa yelo no mana o me na Mgbidi aye the lady near to the Ikwe Ezi apopia ola mere biri mo la fi me wo propo both the main bone of contention which are not here kokwa ka pati Mgbidi self. Okay. Onya ran lawyer what ya ga Mgbidi he biri obila Mgbidi. Before you know it, omo otu wine. Pia. So we be done. Oh, you get till before you let it abafa. Ajuba is a young lemon. Ala chop tala nia to remele Ikwe Ezi. Ala bia with the main girl no bula for Ikwe Ezi. Before la mechala ka bia money get me. Omo. Hey. Mgbidi ka bi. My followers, you are still with Mgbidi.Eagle-eyed, Ikwe Ezi. All like my shaman Kano, all Kano Dedemu, all the Ubia La Miria, Kaino Tata. Stay put. Keep on following us. We are right here with you. Now, there, another question I have now because my followers they had it spread across everywhere. Mandeno obodo Igbo, Mandeno everywhere. Now, Mgbidi nu obodo Igbo, meruo obodo Igbo, and the Oshodi Lota, Emereko ga-esi eme ya Ikwe Ezi at her back. Yes, and the Petra Mgbidi Ezi no Zija. Ikwe Ezi no. Okay. And the mama la Ikwe Ezi akese Ikwe Ezi. Okay, without her presence. That's her presence. I get mama la there. Even oye bonyoka, ndeba ha boy isi akwara. Ofu wan ya nwoke ga Ikwe Ezi ya. Mama la lele Ikwe Ezi. Ikwe Ezi kese Ikwe Ezi. Okay. Mani ya zo choke yota bola. Ikwe Ezi Mgbidi. Bola ni ndem Mgbidi. Anu ele Ikwe Ezi. Okay. Ndebe abele Ikwe Ezi. Wan wan to te mele Ikwe Ezi. Wan wan to ime. Okwe Ezi. Ma to ime. Ma no do Mgbidi to maria ime. Ikporo what wa deme. You want the right Ikwe Ezi because of the one Mgbidi. Okay. Mani pa hali Ezi. E convert that to one Mgbidi. Mgbidi. Okay. If not the difference. The difference, yes. Officiella.
Ikwe Ezi ọ dịrị onwe ya neutral onye Mgbidi lụkwa ya o nwa Mgbidi nwekwa ike ịlụ ya nwa Mgbidi ọbụla lụrụ ya ọgbazie di ya sọkpọsọkpọrọ ọkwụla Ikwe Ezi ejela ahụ lụọ nwaanyị onye ahụ mụtara gị nwa sofe nwa Mgbidi Ikwe Ezi ọbụla nwa Mgbidi. Okay, because it's ala my next question because mana anyị bịara Mgbidi be anyị nwụsịrị ndị arụ and mụ abụ nwatakịrị na Mgbidi niile na-Ikwe Ezi except arụ adịzi Umuchukwu abụ ndị gụla Ikwe Ezi. Now nke bụ my last but not the least question m ga-ajụ gị tata. Now ndị Christian as in ndị Christian within the other religions de l'ụwa like Muslim ịkanka anywhere hold Ikwe Ezi as long as ị bụ nwa Mgbidi mana maybe ile aka ụka ile eme alakụba ịnụ all form of association ị nwere right Ikwe Ezi na Mgbidi. Ile anya ị ga-afụla ekwere m okwu mgbe Muslim ile aka kwedo ụka sila ga chọrọ ikpe nwa Ezi nwa otu nne gị ga-anọchite anya gị kwe nwata Ezi laba anyị ga ọ agbatobi anyị ga emere ka esila gị ekwe nwa ya Ezi ekwuo ya ọla apa ma mgbe oge ruru ndị dịka ndị akpọ ndị dịka mmadụ akpọ ekpe okwu kwuo okwu ọ jesi okwu ba ụmụnne ndị chọrọ ikpe ha jekwe ekwe nwa Ezi ka anyị etitela ihe ime ọha ebute complain ya ezipụ ndị task force jenụ jegba nna ụmụ nwa kọwara ya ihe ọgụ m ọ chọrọ ka ọ bata bịa ibete ekwuru ya okwu dị oru dị the next way egbe Ezi agbawata ụmụaka gbagha egbe kwe ha na-atọ Ezi ozugbo so ọ dịrị mkpa and etu Mgbidi dị ndo let me tell you one thing so far mụ abụ chairman etu ọ dị now igwukwe nwa Ezi ọ adịchọ mkpara ikwu ya abịa gbaghị ka mgbe hapụ ka onye ọzọ kwetara gị ya ejo ọ gaghị ị ga-anụ ụdị ya ị ga-anụ ụdị ya na-ekwu ọbụdị posting ị ga-anụ ụdị ya. My chairman, I really appreciate you. Thank you very much. Ka ndị Igbo si atụlililu ha sịla ọkpa mba na-achị n'olu obodo nwụsịrị omenala ha. Mgbidi bụkwanụ nke anyị nwere omenala anyị and ọ bụ one of those omenales ka anyị wetara one of them today. Mgbidi nwere several numerous tradition and culture but Ikwe Ezi bụ number one thing according to ihe my good lovely brother like a father is my father ihe o kwuru today o mene ka nghọta o mene ka ụwa niile ghọta ihe bụ Ikwe Ezi ka Ikwe Ezi siri bido uru na ọghọm dịla Ikwe Ezi and ndị na-Ikwe Ezi la Mgbidi anyị anụ ya tata from the horse's mouth maka na ọ bụ ya bụ the chairman tradition and culture association of Mgbidi tradition and culture ọ ya bụ the chairman and ya ọ tụgara ihe nkwu n'ala Igbo ọ bụ ya bụ onye isi ndị na-elekọta ndị omenala ọdịnala la Mgbidi. Dede ekelele m gị thank you very much. Nkwa anyị jiri bịa ka anyị ga-esi ala anyị ekpekpere bụ ka Chukwu Okike abịa ma ndị mmiri ndị ọkụ ndị ala ndị ikuku ka ha na-agọzi anyị alegeji alabata abata na-eburu ngozi nabata and ọ bụkwanụ a privilege na anụkwanụ n'ihu mmiri gị taa but odo ya abụghị the first time mgbe ịbịa n'ihu mmiri gị ka nkwa eziokwu mbela na mmiri before kpee ekpere yọọ ọbana yọọ aja so thank you very much Dede I appreciate ile anya ka na-ekwu okwu na ịbịa ịfụla onye sị gị la omenala ha omenala ile anya na ị ga-afụ ihe ebe tikila bụ mmiri ma ọnịba ka esi tinye anya nwere ezi ụlọ tikila bụ mmiri ile anya ibe ihe bụ etikila ọba ọmụ iji pụ akwa ala ejeje ala mmiri ga-edum ga oge dum la obi ga ihe ele ga mmiri ga-edum la ma je egwu ala ihe ajụ ele ka esi gibe ihe na ọ bụ jụrụ sịba ga-arụ ya ọgbakọ ọrụ Chukwu so etu ọ dị mmụọ leji ala eri aja kama la onye ọbụla na-eme ka ọ na-eme ya kwụba aka ya ọtọ jide ogu jide ọfọ mana ihe ndị mgbe osi sọrọ asọrọ o gburu mmadụ azụ abada efọdụ ya debe anyị na-egbuji azụ ọ bụrụ echi na nwata bịa gara egbu azụ mbanụ so for me ehi bịa jụọ dị mma mana ele kwube gete nwoke gaziri nwaanyị nwa Mgbidi ọbụla gba mbọ kwe nwe ya Ezi
la ihe wa ndị gboo hibere hibe dị ha lọbụ ihe ọjọọ na ọ bụ ije nyere ụmụaka aka ka ha nwee ike ime ngere ịkwanyere ọgbọ ha ugwu onye mmụ ihe ga-ama na were mmanya aka oyibe disadati kpọsala ezi kpọọ ndị mmadụ nye ha ihe karịa ihe emedịala ime. Thank you very much. Thank you very much. I appreciate you. My followers, the lovers of Mgbidi.Eagle-eyed, Ikwe Ezi Mgbidi, I appreciate you following me. Today we've discussed a vital issue concerning the culture and tradition of Mgbidi people, which is Ikwe Ezi. And we are in the faces of one of Obana River. The other time I wrote an article about Miri Watoma, but this is another face of Miri Obana. Thank you very much for your followership. As I pray for more followership. May today, being Eke Market Day, be a blessing to all of us in the name of Chukwu Okechukwu. He say, I still remain your host, Comrade Okechukwu Gabriel, Mgbidi.Eagle-eyed, Mgbidi.Eagle-eyed. May today be a good day for us. He say.